Akwụkwọ nke Jud, isi nke mbụ. Jud, ohu Yeshua na nwanne ndị dara mba nye ndị Chineke nna kpọrọ ma doo nsọ, ndị laghachikwara na Yeshua, daalụ, ka udo na ọṅụ baa ụba. Kwere, mgbe m wepụtara oge idegara unu akwụkwọ gbasara nzọpụta a na-enye, ọ dị mkpa ka m dee akwụkwọ iji gbaa unu ume ka unu gbaa mbọ ike maka iguzosi ike n'okwukwe unu, nke e nyere ndị nsọ otu mgbe, n'ihi na e nwere ụfọdụ ndị batara ma bụrụ ndị akara aka maka ikpe a na mbụ. Ha bụ ndị na-adịghị asọpụrụ Chineke, ndị na-agbanwe amara nke Chineke anyị ka ọ bụrụ anya ukwu ma na-agọnarị Chineke, naanị Onyenwe anyị na Onyenwe anyị Yeshua. Ya mere, m ga-echetara unu n'ihi na unu maara ya otu mgbe na Onyenwe anyị, mgbe ọ kpọpụtara ndị mmadụ n'Ijipt, mechara bibie ndị na-agbanwebeghị. Ọ bụ na ndị mmụọ ozi na ndị anaghị edebe ihe onwunwe mbụ ha, kama ha hapụrụ ebe obibi nke ha. O debere ha n'agbụ ebi ebi n'okpuru ọchịchịrị ruo mgbe a ga-ekpe ikpe nke nnukwu ụbọchị ahụ, dịka e gosiri Sọdọm na Gọmọra na obodo ndị gbara ha gburugburu, bụ ndị dị ka ha, ndị mere iko ma soro anụ ahụ mba ọzọ dịka ihe atụ, ma ga-ata ahụhụ ịbọ ọbọ nke ọkụ ebi ebi. N'otu aka ahụ, ndị na-arahụ ụra merụkwara anụ ahụ, leda ọchịchị anya ma kwuo okwu ọjọọ megide ndị nwere ikike. Ma Michael bụ onye isi mmụọ ozi, mgbe ọ na-ese okwu na ndị na-eso ụzọ ya ma na-arụrịta ụka banyere ozu Mozis, ọ baghị ya mba site n'okwu nkọcha, kama ọ sịrị, Onyenwe anyị ga-abara gị mba. Ma ndị a na-ekwu okwu efu banyere ihe ha na-amaghị, ihe ha maara n'ụzọ okike, dịka anụ ọhịa na-enweghị uche. Ihe ndị a ha na-emebi onwe ha. Ahụhụ ga-adịrị ha n'ihi na ha gbasowo ụzọ Ken. A gbahapụrụ ha site n'aghụghọ ụgwọ ọrụ Belam. Ha lakwara n'iyi n'aghụghọ Kora. Ha bụ nkume n'oriri ebere unu. Mgbe ha na unu na-eri nri na-atụghị egwu, na-eri onwe ha. Ha bụ igwe ojii na-enweghị mmiri, nke ifufe na-ebuga, osisi rụrụ arụ na-enweghị mkpụrụ nwụrụ anwụ ugboro abụọ ma dọpụ ha n'ebe unu nọ. Ha bụ ebili mmiri nke oke osimiri na-efe efe, na-eti mkpu ihere nke ha. Ha bụ kpakpando ndị na-awagharị awagharị, ndị edebere ọchịchịrị ruo mgbe ebighị ebi. Enọk, onye nwụrụ anwụ nke Adam, bụrụkwa amụma banyere ha sị, lee, Onyenwe anyị na-abịa, ya na puku kwụrụ puku ndị nsọ ya, ikpe mmadụ niile ikpe, na ịkatọ ndị ajọ omume niile n'etiti ha maka ihe ọjọọ ha niile nke ha mere n'ụzọ na-adịghị mma, na okwu ọjọọ ha niile nke ndị mmehie ajọ omume kwuru megide ya. Ndị a bụ ndị na-atamu ntamu, ndị na-eme mkpesa, na-eso ndị nke ha, ndị ọnụ ha na-ekwu okwu mpako, na-eme ka ndị mmadụ nwee mmasị n'ebe mmadụ nọ n'ihi ịkpọasị ha. Ma unu ndị kwere ekwe, chetanụ okwu ndị ozi Onyenwe anyị Yeshua kwuru na mbụ, otu ha si gwa unu n'ikpeazụ, a ga-enwe ndị na-akwa emo, ndị ga-eje ije dịka agụụ ihe ọjọọ ha si dị. Ndị a bụ ndị na-ekewapụ onwe ha n'ebe ndị ọzọ nọ site n'okike, na-enweghị mmụọ ozi. Ma unu onwe unu ndị kwere ekwe na-ewuli onwe unu elu n'okwukwe unu kachasị nsọ, na-ekpe ekpere na mmụọ nsọ, ma na-edebekwa ihe niile dị nsọ. Unu onwe unu
na ọṅụ nke Chineke na-acha amara nke Onyenwe anyị Yeshua maka ndụ ebighị ebi. Nweenụ ọmịiko n'ebe ụfọdụ nọ, na-ewepụ ihe dị iche iche n'akụkụ, ma ndị ọzọ na-atụ egwu na a ga-ewepụ ha n'ọkụ, na-akpọkwa uwe ndị anụ ahụ merụrụ ahụ asị. Ugbu a, nye onye nwere ike ichebe unu, ka unu ghara ịda, ka o wee nye unu na-enweghị ntụpọ n'ihu ebube ya n'ọṅụ, nke bụ Chineke, onye naanị ya maara ihe, onye nzọpụta anyị. Ka otuto, ịdị ebube, ọchịchị na ike dịrị, ugbu a na ruo mgbe ebighị ebi. Amen.